Igbo ụwa dịkwara unu mma. Ọdụ onye ọzọ nwanne nwoke ochie Ifezokwu ndụ ma okwu asị bụ ọnwụ. Nke mbụ mụ afọ Mbaise. Kpọmkwem abịala m ọzọ. Enwere otu okwu dị mkpa mgbe leta. Enwere ha onyonyo m na-achọ ka unu nyoo. Unu nyecha onye onyonyo ya. Unu amara na kpọmkwem onye ọbụla mara ha adịghị mma ka o mee ha ọjọọ. N'ihi mgbe ọbụla ị na-aga njem n'isi ụzọ ịlọwa, ị ga-ezute ihe n'ụzọ. Ana m asị ka unu kiri ihe onyonyo ya. Aga m ahụ unu mgbe unu gachara lechaa ya. Oya chom. Anyanwụ na-agba na bịakwa n'olu olu m. Asa ihe ju akpa nwachie ya ọnụ. Eye meje gị, eye na gije ye ma gbose ma kpọrọ bala wụtọ. Asa anya ka eji amụ kachara acha na nsicha na bụ ori. Nekwe na aja n'ala. Ana m enyebukwe n'ụlọ enye. Ọ ga-adịrị mma na eke. Orie afọ nkwọ. Afịa na-anụ ụbọchị na-anọ. Aja ya agazi, aja ya agazi, aja ya agazi. You are a mumu man. You are a mumu man. Go people ya. Na Johnson. Johnson eba. Ya nwa ya mutari sinni. Ebe o. Ezigbo rice. Ncha na ma ebe m na-aga. So gini message we bia sili mmicha anya na ebe aka mmewere na-abịa. O meeting agbasagoro ka ị na-abịala ka onwere ọzọ. Agbasago ni adala this man okeke. Ase yenyi o yenya ya ewu maka ihe o kwuru na meeting gara. Nke kwani o mere. Amaka ada ma no bi. Owo maka ada oje di na this woman bi aka nwura anwu. Ewo. Ebe na kwa ihe akwa. Akwa. Amam no onye o ga-eme. Mutere mmiri. Ihe akwa. O tekwala o. Now after ya. Let's do it. Ewe niwe. Ebe si kan suwe go try center. Yo nwa m go. Na ga bi go right ka. Na do. Eba. Ah, that was not a rebel. Na do. Tibe gwo. Ise o na just ebe. Oh, ebe na. Don't summon them for there. Esi ebe anu esi eje hall. N'ebi ụzọ hall. Ụzọ hall ka ị gara nni. Ya ndị bịa ha mere. Egwenu m onwe m. Ọ gwara aja ntụọrọ onye ọzọ ka anyị. Aja ntụọrọ onye ọzọ ka anyị riri. Obi goro nni. Na doctor ki go ni. Ala ki se ko. Egbe ni mo ga lo. Ala ki se ko. Ibe ra gbe. Aga ko this man, Ti wo ba. Aga ko ti wo ba kan ne. Nkara rulo. Nkara rulo. Eyi se ko ni ta ko ni. Ala ni la ko. Ala. O ka man no be mu.
aka mma nọ be m nwụọ karịa na m nwụrụ be gị aka mma nọ be m nwụọ. Igbo ndị dị sam ụwa dịkwara unu mụ na-elechala ya nwanne m nwoke nwanne m nwaanyị eti n'aka gị na ha ọjọọ n'ihe nkịta mere mgbe ọ dị ime jiri ụmụ ya na-asa anya ngwa ngwa n'ihi na-akpa otu onye aka otu mkpịsị n'aka aka anọ ndị ọzọ nọ gị n'ahụ tụgharị uche na ha ọjọọ ị na-eme ị ga-ehụ nga nwanne gị liri chọrọ ịrụ ụlọ ọ zụrụ ala ọ gbara ala ka agaghị ije lieri ahụ gee otu ehi ịmaghị na aka nchi gị ga-ekpụ gị n'ọnụ kwụsị ime ihu ọjọọ ezi omume na-ebuli mba ajọ omume n'ala nwoke n'iyi n'ala obodo n'iyi wefe aka na mmụọ ọjọọ ekwena ka igbuo nwanne gị tinyere nwanne gị ọgbachi na ndụ ya n'ihi onye pụrụ ajọ ụkwụ nwanne ya ka aka ya akwụ ya ụwa dịkwara unu mma ọ ka akwa nwanne unu nwoke chi ifezokwu ndụ nke mbụ ma okwu asị bụ ọnwụ nwafọ Mbaise ndewone